Ọkọdị. Na-ekwukwa okwu. Ọkọme. Odogwu Igbo ji dị ebube. Nna Nwoke ukpo. Odogwu. Biko, anyị bịara ka anyị mara ife ikwuru maka okwu akpụ n'ọnụ bụ maka ịgbabọ Igbo odibo. Onwe onye sị na ya gbalụbọ Igbo odibo. Ka ịkọwakanela anyị ihe ịma maka ya na ndụmọdụ ị kwesịrị inye ndị Igbo, especially ụmụaka na-eme ntonita gbasara ịgbabọ ya. Gwa ọ bụrụ na ịgbalụbọ imekwa ka anyị malụ. Ihe ebidogodo n'isi gwa anyị afa gị, gwa anyị onye ịbụ, gwakwana anyị ife ịbụ. Okay. Afa m bụ Onwuakpa Oke Ndubuisi Joseph Ekins. Awụ m onye ukpo, onye isi Ekwuru village ukpo. Ebe a na-akpọ m Ifemelunma. Nwa aza gị na ọ na-amaka. Nwekwazi afọ ọzọ a na-etu m nke eji bi ikorobịa mgbe m na-echere mba ụwa goolu. A na-akpọ m agwọ Moses, agwọ Chineke ji eje ọgụ. Daalụ nne. Odogwu ka ịbụ. Okwu anyị kpụ n'ọnụ bụ ihe gbasara Igbo odibo a nke ndị Harvard nebere anya na ya nechasịa wee sị na nke a bụ kọkọpị na ọ ya bụ kpochaa na ya bụ eji chọọ ọgwụ n'ihe gbasara ime ka mmadụ kwudosie ike, ime ka mmadụ bụrụ mmadụ n'ihe gbasara azụmahịa ma ịrụ ọrụ ma ịkpata ego. Mana tata ka ọ dị ndị Igbo anyị na-adịzi ka ha na-agba anya bụ ife achara achara. Ewesị ka anyị mara ihe ikwuru maka ya, ka ihe na-eche maka ya, ka ihe bụ ndụmọdụ gị. Ajụjụ ga-amaka nna anyị. Onye si na ajụjụ ga-amaka bụ na amamife ngọzi Chineke nyere ndị Igbo. Anyị aghọtachara ya mgbe ụfọdụ. Abịa n'ụwa niile, o nwere onyinye amara Chineke na-enye ndị. O nwere onyinye amara Chineke na-enye ndị. Mana m achọrọ ịgaba na ụka sịrọ. Maka na ọchịchị ndị ọcha chịrị anyị mebiri eletọ ife mebiri nne. Mechazie anyị, tinye anyị ụjọ n'ife anyị nwere. Anyị akwụdozi n'ife anyị nwere, ọ na-atụ anyị egwu na nkefa ka mma. Ebe m na-ebidogodi. Ife njikwa etu a wee wụrụ na ịgbabọyị. Ọkwa mfanwa bụ ndị ọcha nwa abịagokwu nne na-enye wee gbabọyị wee chọpụta na ọgụgụ isi Igbo erika. Nke ndị Igbo na-akpọ adoption, fa adopt waya. Nwere nọ nyawa ọzụzụ dị egwu. Ọgaranya ejigori wee zụpụta karị. Biznes ịga n'iru, azụmahịa anya ịga ịgbasa mba ụwa niile. Ọ adịghị ekwu okwu Naịjirịa o. O mere azụmahịa anya ọ gbasa mba ụwa niile. Nwere ebe ije kịta eze ọkpa ya ifo n'Igbo. Ebe ma na-atụbakwu anya. Na ịgbabọ ya wee bụrụ ife magidelu mma machasị alụnụ. Agba mbọ ya. Ọ na ịmara mara ya kịta agba mbọ ya arụ 6. Onye nsa abụla Francis anya adụba late. Ọnwụgo. Mkpụrụ obi ike na ndokwa. Gbara abụọ ya arụ 6 chala acha. Oduo m ụlọ. Bido nke m. Mụ azụpụtagokwa m ndị dị ka mmadụ 5. Maka na azụkwa. Azụpụtago m mmadụ 5 chala acha wụ ọgaranya na-emekwa ọfụma. Maka na azụ. Ịma na na ife ịgbabọyị
ka nkọwarị ya ụmụaka be anyị kafa ga-esi wee ghọta ya ụfọdụ aghọtasịrị ya nafa afụ ya dịka ndị na-ekwu okwu na-asị na eji akwụkwọ merụ nke a ma ọ na-agụcha akwụkwọ eme nke a ma ọ dịka onye gba bọị na-ekwu a na-asị na ọ gụrụ akwụkwọ mmadụ one n'ime ndị ya gbalụ bọị ka mma mmadụ one n'ime ndị agba bọị na-akwụ gị ụgwọ gịwagụrụ akwụkwọ ụgwọ ọnwa ịpụta ịgụcha sekọndịrị skuul ụfọdụ banye na praịmarị o nwere ike ịdị na-agụ akwụkwọ na-agbabọghị ụfọdụ n'ime anyị mere ya na-eje akwụkwọ abalị mgbe ị nọrọ n'aka mmadụ ofu arọ ịbụọ ịtọ ịnọ ise onwedị ntụ na aghụghọ dị na ya wu azụmahịa ịma na-amụta ọ bụrụ sọsọ na ị mụtara ya ị ga-ama ebe esi ebute na ebe na-ele ị ga-ama ife na-ewepụ n'ata ị ga-ama ka esi rụ ata n'ọka ịma na o nwere ife hụ na ịgụchara akwụkwọ nna gị bụ ige ego iburu ebata n'ime abịa nwa bụ ya ya na-alụ gị ego a ego gị a ka o ga-eji wee bido n'anya ọchakwa ọbụkwa ometikwa gị bụ ya bịa ya ezugo ori mana ntụ na aghụghọ dị na ya ebe ahụ na-anọ ịmara ya ịgụrụ ya n'akwụkwọ ọ dịfụ ka ndị na-alụ mekaniki kịta ịnọkọta iwepụta ego mekanikal injiniarin grajueti 5 years na onye nọ na akụkụ main road ebe ya alụ mekaniki na-eweta spana na-eweta na-ene asa moto start ya injin nga ya ntị ọgwa gị na moto na chinọkụ na onye na-agụ ya n'akwụkwọ na-anụ the sound ifena bụ ama bụ ofu oyibo ka onye nke ọzọ ya na-asụ oyibo ka ya na-asụ mana otu ikụziere ya nwa agụmakwụkwọ efere ahụ na ọchịkọ otu aka ọ dị n'afịa afịa na-azụ azụ inwe ndidi wee mụta afịa ọfụma ọ bụrụ ọsọsọ na ịmụtara ya na ife ọga gị na-agwa gị ka esi ebute ele ebe ya na-esi ebute inwekwugo amagolu gị mmanụ na ịmụrụ afịa n'aka onye inwekwara ike enyegodi gị nwa onye ya enye gị ijekwa n'aka onye dị duto akparamagwa gị bụrụ na iwe ezigbo nwatakịrị gosiri ntọala ebe isi gosi na ị nwere nsọpụrụ ị ga-esinwu n'akụkụ ndị niile nọ n'akụkụ ebe unu na-azụ afịa onye abụchi ihe afịa nke ọ nwere onye ebuchi ihe ekpo onye abụchi ihe ekpo onye aka efu nwere ife ị ga-enwe ọ na ị ga-enwedebe shọpụ aka efu nwekwara ike ime nwe shọpụ nwa mana afịa ọbụla dị n'ime afịa ịma ebe ọ dị ma onye nwe onye ahụ ntụ na-agụ ndị banya na mọrọ na biznes a na-egwu onye abịa jelụpụta ọsị na ya na-achọ videothe a ofeba gị ntị gbe ya nkịtị kwụọ n'akụkụ ebe a na-edeghị kọstọma ka o kwuo okwucha na shọpụ onye na-emere ka ọ pụọ isi a na ị nwere ya ịgbapụọ jee bute na nke onye a dere ya invoice gbata jee bute ana enwekwa ndidi na-ese efu maka na nke ị na-eri karịrị nke ị na-enweta onye ahụkwa na ihe fere aeroplane bye so mgbe nwere ife dịkara ịnọ na bụ biznes na ọ ya arụ isii wee mụọ ebe niile a na-eji ebute afịa mmanụ ndị niile na-ego afịa mmanụ ndị na-abịa Mọnde mmanụ ndị na-abịa Tuzdee mmanụ ndị na-abịa n'ụtụtụ mmanụ ndị na-abịa na mgbede o nwere ife bụ na ịma abụ ọgaranya onye sị mana Chike dịrị ọrụ gị nwekwe mfu Chineke na-edịrị ọgaranya na-akara aka iji eziokwu inwe ndidi ụfọdụ n'ime anyị na-aga gbabatara ana ọ dịfọ ọsịsọ ya na o nwere ife kpatara na ịgbabọ ya ha na-akpa apprenticeship kwesịrị ya ana ọmana ya bụ ife na-azụ maka ife na-aza na ịnọ n'aka mmadụ arụ isi o nwere ike otu ụbọchị dịkịta onye gị 1 million ma onye gị 5 million dipendị ka aka ọga gị ra maka na ọ bụrụ ọga gị nwee ngwafe na shọpụ ọga gị ngwafe 10 million naira ịnọgide na nke ịnọcha ịnwụcha ife niile ị ga-amụta echebe ka ọ were 10 million anye gị bụrụ ọnụ ọ gara ọnụ obi eji nye gị ya bụ ego obi eji nye gị ya bụ ego and ife dị gị n'ime ife ịmụtakwuru inwekwara idebekwara isi ana mụọ ọgwa gị si ebe a isi
maka na a na-agwa gị na-ege ntị akụzielu gị mmụọ. Mana mgbe ọbụla isi ike agwakọta ga-agbazia gị nkịtị ike kwari ọ bụrụ na gị na nwanne ya gị na pịa nwanne ma na gị na mụ ya nwanne kama ọ ya na-emezi na ọgbazi ebe dị n'ọkịtị ka adasị na na-ebute esemokwu mana ife kwesịrị ịkụziri gị ọkụzi ọzọ ya ya na ịgbapụ ya maka nwere itu esi azụ mmadụ dị ka ịgbapụ ya ọ bụrụ dị sọsọ na ọ ga-akụziri gị azụmahịa ọ ga-akụziri gị nsọpụrụ taa anụ arụ gị afụfụ marụ na nne adịrụla onye ngana maka nwere ọnụ mbọsị ya anakọta sika izu ike ọ na-emasị na ndị Igbo na-efuru ego n'anya dị nne nwere ike izu ike gịnịzi ọzọ ụtụtụ o nwere kọstọma ndị na-agba ụzọ abịa ịmachapụọ ọ ndepụta n'oge ya natafe ego kafa ya azụ afịa nwanne na-apụta na mgbede ọ ya emegodi gị nke ndị Igbo na-akpọ discipline ịta anụ maka anụ arụ eleka egbe ya nkịta ọ naghị n'iyi inyebe anụ arụ ife ọchọ nwere onye ya dị ndụ n'ọbụla ga-eleri kasọsọ ife ọchọ ebe a na-enwe ọṅụ ebe a na-enwe ọṅụ ka erie ka aṅụọ ma apart from nke ịgbagodi bụ nwa na ndị dịgodi ndụ ịdị ndụ ị ga-ata anụ arụ gị afụfụ wee nyere onwe gị aka otherwise ma na ị ga-erite ọya na ọya emegodi gị zụchaa gị fecha oke ifunukokwa ọkụkọ Igbo ka ọkụkọ akwụkwọ a na-akpọ ọkụkọ Igbo okwefe ka ọ na-adị maka ọ na-eji aka enye onwe ya nne okwefe ka ọ na-adị ife ọkụkọ Grik na-enye nne okwefe ka ọ na-adị ihe ebukọ mfa na-abụ ị na-ebukọ mfa na-abụ ọkụkọ Igbo na-akpa mekere ọkpa etu a ọkwacha ọkụ onye gbabọ na-esi adị ụfọdụ ọkụkọ Igbo na-akpa nri megide ọkpa gị etu a nwa ka ime ọkpa gị etu ọgba gị nkịtị ọ ya eke nkwụcha etu a ka onye gbalụ bọyị na-esi adị na biznes kpam osesigo kere ife anyị eme bakịta ka e wee nata ego mana ọkụ agịrị ka ibe ikuni ekuni ọmakpuru amakpuru ọ mara ife ọ ga-eme ọ bụzi alụ lere na ọ nwere ka isi daa agbana bọyị mụọ afịa mụọ ine na-efe mmadụ na-abụ a nwere ife na-aza grace amara Chineke ọ sị na onye ọ ya emere amara ka ọ ga-emere amara ị nwere ike ịpụtakwara ije na-alụ onye gbalụ bọyị ma ọ bụ onye dị aṅa ma ife otu ọbụla o si dị ọ bụla ka ị ga-eji wee gbakọ onye gba bọyị na onye na-agbara bọyị ịgba bọyị amaka ife anyị na-agwa ụmụaka anyị na ụmụnne anyị ndị na-afụ ya ka ife ndị mgbe gboo ka ọ bụrụ ife ndị Igbo ka mmalụ ga-adụ onye ọbụla zụchara afịa kịta ma onye ọbụla gụsịrị akwụkwọ kịta wee nweta ọrụ a na-akwụ 500,000 naira a month ọkwa every year sevute o kwesịrị inweta 6 million wee si na ya kwụọ ụgwọ ụlọ rie nri gbaa moto ịchakata akwụ inweta ebe 3 million savings wee zụọ ya ara ịtọ wee sevuo ya ara ịtọ ara ise na-enweta ebe 15 million naira onye gba abọ ya ara isii na-enye ya nri na-akụziri ya ife ọ ga-amụ emechaa were 5 million nye ifere na gị na ya bụrụ ofe ife ara isii unu na-agba graduate ụfọdụ aga na ndị a nweta ọlụ ọ bụ na unu dị 1000 pụtara ụnụ na ọkasị na ọmụkwụ obodo adịrọ mma ọlụ adịrọ 800 ya na-achọgharị ọlụ 200 enweta ọlụ n'ime 200 a nweta ọlụ 50 enweta ezigbo ọlụ ya ọlụ 500,000 akwụ ụgwọ ụlọ kịta ahụ ọ ka anyị na-emebi ka ọ bụrụ na ọ na-ana eme asị single onye na okokporo ikolobịa den mmadụ 150 ndị nke ọzọ n'ihi ọlụ awụlụ a na-eme ime eji gbanyere onye je mụọ gbaa bọị gbachaa bọị esetụlụọ ya ọpụta 5 million n'unu ifu enyere ya ọ 3 million otu nke nwa gụrụ akwụkwọ jecha pụta n'isi evute nwa gị ya gwakọta bank enye gị loan 10 million naira mana onye a jegharịa na line of anyị o ebute nwa afọ 20 million depending n'ụdị mmadụ ewu ya eje mụ na shop onye ahụ nata apprenticeship anyị ọzụzụ anyị fa na-azụ gị na line a
amalụ na ịbụ nwa onye dị etu a ụfọdụ n'ime anyị afọ ga anyị nachara anyị afọ anyị o nwere ndị agha afọ a ga-akpọ gị nwa agwọ nwa John bịa nwa John bịa mmụọ nwakpa bịa afọ gafa nachara afa so onye a na-ebunye ngwa afịa abụrọ ngị nwa nna gị ukwu ndị nwa emetekwuo ya ọfụma o nwere ibu ya ga obute ka ịfụ ka anyị si epiki ego ọsịsọ na ya ụbọyị ọ bụ na ịsa avụrụ nna gị ukwu ọfụma bụrụ onye aka dị mma o nwere kọntena ya ga-eme ofload kịta osisi bunye gị ya ọ bụrụ na kọntena nwere ike were ebe kọntena ebe 50 million or 70 or 100 million osisi bụ igi ya mgbe ọ bụla ịbịa ị na-erepụ na-ewega ego na-ewega ife a na ọdụ ka loan anyị na-eje ana na bank iji asị na ị na bank 100 million kedu ga ụtọ ọrụ ya eji na bank 100 million kedu ife ihe weta collateral o nwere nọ mana maka because of ụdị ndụ ibiri ma ezigbo akparamagwa ịkpara ebe gị na ọga gị nọ ebe a na-amụnye wa afịa ọ mana na nwere ife mekata n'ụwa ka aka akụkọ aja akụkọ n'isi gị n'ihi ya iyi emeriri ife ekwu ọ bụrụ ngwa ga-adọbara gị ọ na-egbatakwa ọgaranya ka iwugoro oredi onye gbata ka ọ chọrọ ịmapụta bụrụ gemu nke gị tii n'akpa genu ọ gaghị ya erikwana onye ji 100 million zụ afịa ka iri eri nyabata na ụtụtụ na-abụ nwata ụmụaka Igbo ndị mere ọfụma ụtụtụ na-abụ pum ụtụtụ na-abụ pum na-asịkwa nwa nke nwa afọ mbọsị ya nke biri afọ mbọsị ya nke onwere ọgwụ ọ gwọrọ o butere oke ite nwere ebe a na-akpọ oke ite jiri ọgwụ akpata ego onye jụọ gị sị na Ndubuisi Onwuakpa Ifemelunma na Ukpo na-agwa gị ọ bụrụ na ọgwụ na-eji ọgwụ akpata ego ụmụaka be anyị kịta ga-ekpocha nọ ntị ọ bụrụ na eji ọgwụ akpata ego iwuru dibịa gị nwa ya na-agwara ọgwụ a ihe agwara ya mmadụ anjụ oge ọzọ iwuru dibịa ihe chọpụta na agwọcha ọgwụ a kịta na nke a oke ite ngwọcha ya bụ igi ya ị na-alụ oyi tiba onye na-amarọ mbụ ewebatabeghị sị na ya chọrọ oke ite ka ife na-anaziri ya ego were agwọrọ anya ebe ego na ego dị ebe a nnakwa gị ego wee gwọọrụ gị ya ebe a na-ekwuzi ọ na-ego ka m na-achọ adịba m na-ebu igi bụ ego ahụ nsị gị na ajebe na kemgbe ozuru ọrụ arụ ọ bụ na ọ ma na ọ ya aga ngwanụ ka akpa ị na-aghọta so isi ntụanụ unu onye ọbụla ekochagodo akwụkwọ amakapa ekochagodo akwụkwọ jee gbaa bọị ife ọzọkwa dịzi dị n'ime nna achọ ka ntinye ụzọ ọzọ anyị ga-eji wee inherit kwadatin make sure na ọgbana adịra kpamkpam ọ na-aga eme kịta ụmụaka be anyị nke gụcha akwụkwọ anyị nwasị eme mana mụnwa ya put a stop to it nsụghere oyibo ka ya gụọ na-anụrụ ọka ọnụ ọfụma ụmụaka anyị gosi akwụkwọ ụzọ ọzọ esikwa gbabọghị especially n'ebe ụmụ nke anyị nwa mụtalụ nọ obodo oyibo makwa mma kedu ife ya emezi biznes nke anyị iguro chere ụmụ gị niile chi na obodo oyibo ka ndị akpọwa n'afọ obodo iji kedu ya nke a iguro ka ya emetọpụ ya ofu onye mmadụ na-abụ o nwere ka m si wee jelu mgbe anyị bi South Korea wee je n'alụ ofu okenye dị aṅa mụ na ya wee dịba na mma wee sị na ya si na Loto Lotto wee jụrụ ya kedu maka na ọ ya very a known name na ya bụ South Korea wee sị ya kedu ọsọ na Lotto family ka ya bụ keke o siri ọwụ mụ na ya o ji ego akwụkwọ na Canada mata wee na-eme gị na sị na ya were company legal advisor nsị na m aghọtachara otu na eji ego ọ sị na papa papia ya bụ fanwa nwe Lotto World otu ife kịta dị ka Suzuki ma Yamaha ma ife o ji wee dere na-agbago ka na chọka nkọwa alụ gị ife ya bụ biznes ji wee dere
na-agbago ịmụta nwa gị na-eto ọ na-ekekwa ọrụ ya eke ụtụtụ o ji akwụkwọ jicha akwụkwọ bata papa ma mama anọrụ na biznes ọ na-atọ ọbịa n'ọfịs enyi ya ọrụ a na-akwụ ya ụgwọ ọnwa o nwere ife dị na kọmpani a na-akụziri ya akụziri o ji anya ya na ntị ya na-afụ na-anụ biznes nke nna ya a na-aga ọ bụ nọ injinia ka ọ na-aga ọgụcha injinia bịakwa na that company's injinia ọ bụ nọ law ka ọ mechaa pụta company's lawyer ọ bụ medical doctor mechaa pụta company ga na-akwụ ya ụgwọ company mmefa nwoke chọọ ike gwụ ya okeshi ya ma nwoke ma nwaanyị dị na that family kenye onye ọbụla onwe ka esi chọọ ya afụrọ biznes ememe etu a fa niile nọ ya fa bidoro ya na ụmụaka wee nwara ife na biznes nnafa esota dọkpụrụkwa ya na-eje ndị nke anyị fụrụ amụkwa generation anyị fụrụ amụ mụba ụmụ etu a ka fa ya esikwa zụkwa ụmụ fa n'ime ya bụ biznes ọ na-akpata na ụmụ companies niile anyị fụ nnukwu companies da ji adres ọfụma ọdịdị adrọzi nwa anọgoro na the business na-eri salary apart from the salary pụta ka esi agburi shares nke grandfather unu otu akụ na-esi gburiri descendant a gburiri na-aga descendant egburiri nke ba na-aga mana nke be anyị na-emefezi oke anyị jizikwu ya anyị isi whatever jọrọ ime my son na America, my son no Canada, my son no Kenya, my son no Australia. Ọ dị mma mana mekwa ya ka ọ mara ebe o si so ejebiri ije eme gịnị ya bụ ụlọ ife dị na apprenticeship a were ife ndị be anyị ya akaba arụ si ekwe n'aka o funarị anyị odogwu ị na-agbụ ife ewu na-eri ọ dị nke ha bụzi anyị pụrụ na-aga mana ka njụkwa gị ofu ajụjụ ka ị wee kọntinu kwa ịzago ijiri ofu ichetugbo nnụnụ na-abụ o nwere nke maka ajụ maka ihe ga-eme ka onye Igbo bido biznes ka biznes ahụ dịgide ma ọ nwụrụ ma ọ nọ ndụ ịzago ikwugo ife gbasara ya na ihe ọzọ mma ajụzi gị bụ na o nwere ndị si n'Igbo ahụhụ onwe ha n'anya isokwe nke ahụ ebe ke gaza Igbo afọ onwe n'anya o nwere ife nchọrọ ịjụ gị ọ bụrụ na ị nwere nwanne ma nwanna n'obodo ọbụla ọ nọ obodo ọbụla nwanne gị ma nwanna gị nọ ma ọnkụl gị mọsị ya wụ Russia si ya wụla America ọsị jụọ amafe na-enwe mitin ndị Igbo ebe a nwere obodo ka Igbo nwee unity dị organize jee jụọ kwuo ebe ọbụla na ọmụgwarị onwere obodo ka Igbo dị organize ebe ọ na-afafụ oke onwe ofufe mma gwa gị ma mgbe anyị n'obodo Igbo ọchị bụ ọjọrọ agị sị everybody your brother oke ife anyị na-akpọ nwa onye jụọ sị no my brother asụsụ ndị be anyị apụra na Nigeria onye Igbo na afọ onye Igbo nwanne ịjụọ ya onye dị ifo sị no my brother esi m kwuo mma agwa gị na ife aji na-project on us ka anyị wee na-agọtafe onwe anyị because the unity and the synergy dị n'ime anyị the bond orika usika nke ndị Igbo nwoke ebe egwu aja ngwere na drọ ilu America tata enwe onye ori enwe ndị ji egbe eji ori ilu gwa obodo ife ilu nọ na enwere ndị na-achụ ya 19 kiri dị n'akwụkwọ nsọ ka a gwara anyị na ndị ori ka akpọgbukwa na onye nwe anyị ọwasị na ndị na-agụ akwụkwọ nsọ n'anya mgbe nwa so ọ dị ekworo dị anya ukwu dị nghọtafe ga-adị onye ka eji wee nwee ụlọ nga nwee kọt ebe a na-ekpe ikpe na onye nwe anyị na ngozi na amamife obubi ụwa asị onye nwe anyị
rọtalụ mmadụ 12 mee mistake tinye Judas. So no nwere ebe ije yara ịgụta mmadụ nkịtị gụta 12 ịma na Judas isi abatagokwa n'afọzi ebe onye nwaanyị gụcha gụta ofu. So no nwere ebe ama na-eme enwe nghọtafie ife o ji dị eji project ya on us maka na awa ọganiru anyị ọ na-atụ egwu. Ịpụta na shop kịta bịa bupụta ngwa afịa na-asị onye ọzọ kpọfega n'azụ jesi na mebulu gị ego asị ifuru ndị Igbo ọ nwere efi afụrụ onwe mbọ ka ọ na-agba emezia ọ pụọ metụ ya aka ma ọ nwee vanọ metụ onye aka kedu ebe ị ga na-akụ tụọrụ gị ụtụ ọkpọ. Nwere ife na-aza na Igbo afụrụ onwe n'anya ọ so na ala Igbo ka mmadụ yi eduru mmadụ ndị a na-akpọ ohu ma ọ bọyị nọ arụ onye dị ọnya ahụ du oge ụlọ ije bido nke gị ị na-aga n'iru na-enwe aṅụrị ọ na-anya na ọnwabe m. Kedu akụkụ Naijiria ọzọ na-eme ya achọrọ m ịkpa afa na ife dịka ịgbogo ugwu Awụsa ma ofu ala ji n'ọlụ ọ na-atụkwa mmadụ ofu vileji eje na akpọrọ ya isi ala mana ịmana onye Igbo ekwe mba ekwekwa ị na-aghọta. So ọ bụrụ ma ịfụnanya dị Igbo n'ime erika ịfụnanya dị Igbo n'ime erika kpata na ụmụ obodo ya aga ilue ụmụ efe gị na mmadụ na-akpọ sị gị na unu ndị Igbo na-ekwuka kedu ife ahụ na anyị na-ekwuka na ọ gwa gị biznes akịta ịkpọ ndị bụ niile egwufa ya onye ma anakọta kịta asị na obodo a mepe na Malaysia mepe onye ruo na nwanne ebe a makakwa ahụ a na-akwụkwọ ụgwọ a na-akwụ one ahụ eghọtago ọrụ ọfụma a na-akwụkwa gị $1,000 emu nto ọkpọ nwanne ya kpọọ nke akpọgotefa nwụrụ mba ọzọ na-enye. Achọrọ m ịma ebe anyị si afụzi n'onwe anyị n'anya. Ebe izi njere ọrụ n'obodo Igbo South Korea ọrụ mmadụ kpọọ m sị m na mekwa ọ na-agakwa ebe ahụ mgbalụkwa bịa o anyị save elukwu overtime ya na-anakwa $1,200. Kedu tribe ọzọ na-eme kedu ife na-asasị na ya fụrụ nwaanyị n'anya mmadụ ekwuna na ntị m maka mmụọ ya esoro kweta ya maka na ama m na anyị afụgo nwaanyị n'anya n'ime South Korea afọ anyị na anyị nwere mitunu ndị Igbo nwee nke ndị Anambra na nkewa nwee nke ndị Dunukọ ọfịa nwee nke ndị Ugbo kezi ife na mbosi mitin ruru a na-agbakọ ofu onye ama ya asịkwa oke na enwere m nne ya eri n'ụbọchị tata onye Igbo nwụọ na mba atụ ego na Chineke mmadụ agwazina gị na Igbo afụrụ onwe n'anya odogwu Igbo ji ụdị ebube gị na-agba ife ewu na-eri darịji nne. Ihe ọzọ m chọrọ ka anyị tụgharịkwa n'uche na-eyikwa m egwu na ụmụ akpata oyi bụ ụmụ anyị ada asụzi Igbo. Na ọ bụrụ na ọgba anyị apụọ kịta ọ nke ịhụziri ọsọ my mama side bụ Igbo dokwe n'Igbo ọdụ maka nke ahụ ka m na-afụ mkpụrụ anya m na nke a alụ melụ ebe ka anyị na-eje ụmụnne m asị m kedu ebe anyị na-eje ọkwa n'ife jọgburu onwe ya na mmadụ ji nyanga nganga o nwere ofu omume m mere ofu mgbe m jere China. Onye China fụ m ka n'obi na-asụrụ China nnukwu nwoke ahụ ntụbadị anyị nu omeme aka na ntị m mekwuo ya aka na ntị na-asị oke gwago kọwalụ m ọ na China asụsụ ga-amakarịa nke anyị ka nke m ji gịnị ji mee ka eji fụ nsụ nya ife na-agwa ya na mma n'oriri ya ngwa mma ya n'oriri nke m
ofufe n'isi aja chọwa onye ya asụrụ ka onye akpọsụ ọrụ m isi ya ke onye mabụrụ na ọ dị etu a ịghọtago asụsụ anyị na-efu efu esi m bụ m ga-asị gị na ụmụaka anyị na-anụ ndị nwunye anyị o nwere ifewu kedu onye ịbụ onye asụziri oyibo asị na ọ mara akwụkwọ ndị gụrụ akwụkwọ na Russia kedu ife amaokwu akwụkwọ ndị gụọ akwụkwọ na Germany amaokwu akwụkwọ fa na-asụ oyibo ndị gụọ na France graduate ye professors nọ na France amaokwu akwụkwọ achọrọ m kwunu zamụ onye asụrara oyibo English kedu ife mere anyị ife ịma nsị ka ife mere unu ife ọ dịka nnakpọ mmadụ iyi maka na ọ sịrọ m chọọ ịkpọpụta ụmụ m mbọsị ọbụla ị chọrọ ịkpọpụta ụmụ anyị ncha n'ọlụ tụna kparịa ka ịfụ ka si asụ Igbo nụọ ọgụ ya nụtụ ya ọ nwekwana ife arụ n'ime ya na ụmụaka ya asụ Igbo n'ime ụlọ o nwere ife nchọ ka ngwa unu nwatakịrị na-eto eto ụbụrụ ya oye obie ebe a na-asụ asụsụ ịnọ ọ ga-asụfe ịnọ fluently that mistake o nwere onye nwoke si one country marata nwa ya mgbe ọ na-anụ Igbo ọ na-asụ Spanish nwa nọ na village anyị agbọghọbịa ka ọ bụ kịta nwa fụzi ofu mbọsị na-achịzi ka ọ da-anụzi ya kpamkpam o nwere ya na-asụ ka ya etu a ka Igbo si ife mgbe anyị biri Ọnịcha ụmụaka na-ele ncha nkọta ncha Awụsa ndị a bigasị na side Sokoto Road onwe ndị biri side ebe a mgbe a 70s early 80s fire nne ụmụaka niile bi na side a mgbamgba Sokoto Road a Haruna Street because ọgbọ ndị Yoruba na ọgbọ ndị Hausa ụmụaka Igbo niile bi ebe a na-asụ Igbo ọfụma na-asụ Yoruba na-asụ Hausa maka na ụmụ Hausa niile bikọ ebe a na-asụ Igbo na-asụ Yoruba na-asụ Hausa ụmụ Yoruba the same thing maka egwuri ebe a fa wee chịkọọ asụsụ niile a etu a ka ọ dị ụmụaka isi nwatakịrị ya oye ife ihe na-eme ka nwa gị na-asụ English kedu ife o ji English ọ na-asụ eme ọ nwere nwanne m nwoke bi Australia nwa ya ife ebe nwa ya na-agbọ Igbo ọ ka anatakwa Naijiria mbụ ọ natara na Naijiria mbụ ọwụ Lagos ebe a mụ village kwuzi ị na-asụrụ nwa ek owokwu ezigbo onye ị na-ekwu ntị ka onye nwa sụwa ọwụ broken ka ọ na-asụ pidgin English nwatakịrị bata n'ụlọ gị na ndị be gị olu na Igbo na-akparịkọ nkata ọma apụ ya apụ n'isi o nweta n'ebe dị anya unu ji echi egbe kama iji agbawazi ya izu ịtụọrịa nwa inu ọmalụ ndị nọ n'akụkụ a na-achagharị anya ọkwa na ebe o jide mkpa nne nwakwu nọkwu olu n'ubi ebe nna ya na-agụ ya agụ maka na ọ bụrụ a na-asụ ifele na-eme ọfa niile kịta ifele na-emechakwa n'fa ma gị wụ nne ekwuzi ma nne na nna ifele na-emezikwa unu mana taa ka ugbo bido kịta na ọfịara arụ anyị jere obodo oyibo na nka mana anyị mụtara asụsụ obodo ahụ ya na ibi die kịta ọba efekwa arụ ife obere oge kịta ife niile achanwụọ ọtọba gị ekwena ka Igbo funarị anyị odogwu Igbo ji ụdị ebube onye a na-achụ ehi na-akpọ ịma na ọ maghị ọ bụ na o ji ọgbụghị onwe ya na-eme ebi akpọ odogwu ka ịbụ ị na-agba ife ewu na-eri n'iji chịkọta okwu niile ihe ọzọ nchọ ka atụgharị ya n'uche bụ akụruo unu ndị Igbo si ọkọ na-akpa anya uche akọ na ya na ọ na-abụkwa na akụruo unu okwu ebe o si
anaghị etilisi ihe ndị be anyị n'obodo dị iche iche na-achụ anyị ka oke gbapụta na streeti maka na anyị enweghị ebe anyị akpọba anyị alụsiri ike maka na ndị Israel ka a na-achụgharị etu a before until na ha enwe state of Israel udelefa ịkpazi onye Israel aka ịkpa na ịkpara Israel niile aka dugodo ndị Igbo ọdụ na this side ịgwakwa anyị experience gị because afụrụ m ife ndị lụgasịrị ebe a niile o gosiri ọ bụ ihe taa iji n'oge wee mara na akụruo unu okwu ebe o si. Daalụ nna anyị, daalụ nne. Ana m ekenekwana gị na o nwere ọyị ya gị mete ma ịfụ onye na-aga towards your dream lidrozi ịchọbezi aka ịgwaba ya na gị na ịma onye ma na inweta gị ezigbo ọgwụ ha nwetago m ezigbo ọgwụ n'ebe ị nọ iji gaa ya amịtalụ gị mkpụrụ ise ya eri uru ya ụmụ gị erie uru ya akụruo ụlọ o nwere ụmụ okwu dị anyị wee pụta ụwa ọ bụrụ ibilibi mụ na gị na-asụ Igbo pụtara ụwa na-anụ akụruo ụlọ ọjị ruo ụlọ okwu ndị ndị gboo kwuru ịkafa mara ife kedu ife event goro ebe ka ndị Igbo mara ife achọrọ m gwa m ofe ife event goro ụmụ ga afịfịa dị n'ọfịa anyị chọpụtara ife ọ na-alụ ka esibi ya sị na gị chọpụtara ya ịpụta ụwa fụ onugbu ọ mmadụ megide tresi onugbu ma na a ga-arụ ya arụ rụchapụ inu mee ya sụọ ụlị mee sie ofe onugbu mụ na ga na-alachiru aka n'azụ aka rue kedu nke invent goro gwa m gị na amamife na-eme achọ nke ngụnwa na-enene m na gwa m nke event goro mkpọrọgwụ niile ndị gboo akụ inu nwe ife mkpụrụ isi niile dịgasị iche iche ndị be anyị nyopụtara ọsọ ọjị ma anyị nwa nọrụ nnọọ na-epolitisize ya na-aka ọtọ ya ife nna mara isi na ọdụ ya ndị gboo tụrụ inosi ọkpọ na ọkwasị etoro ji soro ụmụ ya na etoro ji etoro mkpọrọgwụ ọ ya go n'inwe ji gburu ji kasi na mkpọrọgwụ na emelite akụruo ụlọ n'ebe ozi anyị Nwachukwu ma gụọ ego so onye jebiri ije ya lụọ ụlọ maka alele a na-enweghị mbụ omega anyị mbụ anụcha agha a na-akọrọ anyị vini na anyị nwere ma ụlọ o mere ndị Israel ebunere azụ ọbịa ọgụ fa wee retrieve na chi ya nwere mba na-ama Israel aka kịta achọkwana afa anyị anachi ya edozie be anyị o nwere ife mere anyị Igbo onye sị gị na o nwere ife mere anyị Igbo onye na-akọgheri is game of number ebe aka population ka business na-aka anyị na-achịyata azụ kịta anakọta ebe a ịfụ kịta ife niile ifu edo enwe gba aga gbakọta egwu asị aba enwe ndị nọ n'iru nọ n'azụ ndị nọ n'azụ n'iru anyị achịgharị ya nnata na-eme a na-asị ka anata ebe ebido anataga sekuriti adịgo social media na-aghọgbu anyị ụmụ mgbe anyị ga-anakọta akpọ asị na nke a mee na unu anapụta iru na Mọnde nsị na fonu ebe nwee vidio gbaa ka efu ebe m nọ ime asịrị gị nata n'ike ma mụ nata n'ike gịnị mee m and ndị ọzọkwa anyị riri nne ma na-emebe ọfụma kwa kenela anyị ihe ndị na-eme kemgbe batara enwere ebe a na-akpọ XFIT ebe na-eme exercise gym XFIT gym and aerobic center echicha nka m esi wee rụ ya na mba mbuli nata ebe a na-asị na ọ ma aga gịnị na-eme ọ na-aga ọfụma chọka ngosi gị group page anyị chat forum anyị
and we are almost 1,000. Gọmọ gym nke ị nwere na Lagos ma nke ị nwere na ebe a. Gọmọ onye mmadụ nọ n'ime. Ọ na-aga ọfụma tutu efi abalị. Enwere event center. Anyị nwere bar. Aba aga mgbede abalị achịkọ ọfụ. Nwee restaurant. Nwee pizza section. Nwee smoothie section. Nwee tea. Organic tea. Nwee ebe a na-apịta n'isi na mgbede. Esi na ọ na-aga nneke echi nke a mụta nke a, nwanne echi nke a mụta nke a. Ife anyị ji bido ọsọsọ gym na event center na bar. Ọ bụ na ọ na-aga nke a mụta XFIT properties, real estate. Ọ na-aga. So ụmụnne m asịkwa onye na-agba egwu uche o so na connect. Ị na-eme anya n'azụ maka alịrị. Ọmadị mma. Osisi elu nwata maara ife nrụ na-abụ n'anya na ofu ọfịa. Biko ebe ọ bụla ịnọlụ idebe 5 naira ebe iwe nata 5 naira n'ụlọ maka echi ọ ya aga ife ọsọ mme ka ị na-ene n'anya n'azụ. Ekenekwa m unu ndị be anyị. Daalụ nne. Odogwu ịgbara ife unu Ọ ka ọ dị na-ekwukwa okwu. Ọ ka ọ dị na-ekwukwa okwu.